Oziọma dịka Jọn si kwuo, isi nke 4. Ya mere, mgbe Onyenwe anyị maara na ndị Farisii nụrụrịị na Yeshua na-eme mmadụ ka ha bụrụ ndị na-eso ụzọ ya, na ọ na-emekwa ha mmiri chukwu karịa Jọn. Ọ bụ ezie na Yeshua onwe ya emeghị mmiri chukwu, kama ọ bụ ndị na-eso ụzọ ya. Ọ hapụrụ Judia wee jee Galili ọzọ, ma ọ ghaghị ịgabiga n'etiti Sameria. Ya mere ọ bịaruo otu obodo nke Sameria a na-akpọ Saịka, na nso iberibe ala ahụ nke Jekọb nyere nwa ya Josef. Ma isi iyi Jekọb dị n'ebe ahụ. Ya mere Yeshua, ebe ike gwụrụ ya n'ije ya, ọ nọdụrụ ala otu a n'ụsọ isi iyi ahụ. Ọ ha ka oge awa nke 6. Otu nwaanyị bụ onye Sameria bịara isere mmiri. Yeshua sị ya, nye m mmiri ka m ṅụọ, n'ihi na ndị na-eso ụzọ ya jererị n'obodo izu nri. Ya mere nwaanyị Sameria ahụ sị ya, gị onwe gị si aṅaa arịọ mmiri n'aka m ka ị ṅụọ, ebe ị bụ onye Juu, ma mụ bụ nwaanyị Sameria? N'ihi na ndị Juu na ndị Sameria adịghị emekọ ihe. Yeshua zara sị ya, ọ bụrụ na ị matara onyinye Chineke, na onye ọ bụ nke na-asị gị, nye m mmiri ka m ṅụọ, gị onwe gị ga-arịọ ya rịị, ọ ga-enyekwa gị mmiri dị ndụ. Nwaanyị ahụ sị ya, Onyenwe anyị, ị nweghị ihe isere mmiri, ma olulu mmiri a dị omimi. Olee ebe kwa ka ị nwere mmiri ahụ dị ndụ? Ọ ga-abụ na gị onwe gị ka nna anyị Jekọb ukwu, onye nyere anyị olulu mmiri a, ya onwe ya na ụmụ ya na anụ ụlọ ya ṅụkwara n'ime ya? Yeshua zara sị ya, onye ọbụla nke na-aṅụ mmiri a, akpịrị ga-akpọkwa ya nkụ ọzọ. Ma onye ọbụla nke na-aṅụ mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya, akpịrị agaghị akpọ ya nkụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Kama mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya ga-aghọ n'ime ya isi iyi mmiri na-asọpụta rinne ruo ndụ ebighị ebi. Nwaanyị ahụ sị ya, Onyenwe anyị, nye m mmiri a, ka akpịrị wee ghara ịkpọ m nkụ, ka m gharakwa isi n'ogologo ụzọ a niile bịa ebe a isere mmiri. Yeshua sị ya, laba, kpọọ di gị bịakwa n'ebe a. Nwaanyị ahụ zara sị ya, enweghị m di. Yeshua sị ya, i kwuru nke ọma sị enweghị m di, n'ihi na ị nwewo di 5, ma onye i nwere ugbu a abụghị di gị. Nke a ka i kwuworo n'ezie. Nwaanyị ahụ sị ya, Onyenwe anyị, ahụrụ m na gị onwe gị bụ onye amụma. Nna anyị ha niile kpọrọ isiala nye Chineke n'ugwu a, ma unu onwe unu sị, n'ebe mmadụ aghaghị ịkpọ isiala nye Chineke dị n'ime Jerusalem. Yeshua sị ya, nwaanyị, kwere m, oge awa na-abịa mgbe unu na-agaghị akpọ isiala nye Nna m, ma ọ bụ n'ugwu a ma ọ bụ na Jerusalem. Unu onwe unu na-akpọ isiala nye ihe unu na-amataghị. Anyị onwe anyị na-akpọ isiala nye ihe anyị matara, n'ihi na nzọpụta si n'etiti ndị Juu pụta. Ma oge awa na-abịa, ugbu a ka ọ dịkwa, mgbe ndị na-akpọ isiala n'ezie ga-akpọ isiala nye Nna m n'ime mmụọ na eziokwu. N'ihi na ndị dị otu ahụ ka Nna m na-achọkwa ka ha bụrụ ndị na-akpọ isiala nye ya. Chineke bụ mmụọ. Ndị na-akpọkwa isiala nye ya aghaghị ịkpọ isiala n'ime mmụọ na n'eziokwu. Nwaanyị ahụ sị ya, amatara m na Mesaya na-abịa, onye a na-akpọ Kraịst. Mgbe ọbụla onye ahụ ga-abịa, ọ ga-akọrọ anyị ihe niile. Yeshua sị ya,
mụ onwe m nke na-agwa gị okwu bụ ya. Mgbe ọ na-ekwu nke a, ndị na-eso ụzọ ya bịara, o wee ju ha anya na ya na nwaanyị na-ekwurịta okwu. Otu ọ dị, o nweghị onye ọbụla sịrị, "Gịnị ka ị na-achọ?" ma ọ bụ "Gịnị mere gị na ya na-ekwurịta okwu?" Ya mere nwaanyị ahụ hapụrụ ite mmiri ya wee jee baa n'ime obodo sị ndị ahụ, "Bịanụ, lee otu nwoke onye gwara m ihe niile m mere. Onye a ga-abụ Kraịst ahụ." Ha siri n'obodo ha pụta na-abịakwutekwa ya. Mgbe ihe ndị a na-eme, ndị na-eso ụzọ ya na-arịọ ya sị, "Rabai, rie ihe." Ma ọ sịrị ha, "Mụ onwe m nwere ihe oriri iri nke unu onwe unu na-amataghị." Ya mere ndị na-eso ụzọ ya sịrịta onwe ha, "Ọ dị onye wetara ya ihe ọ ga-eri?" Yeshua sị ha, "Ihe oriri m bụ ka m na-eme ihe onye zitere m na-achọ, ka m rụzukwa ọrụ ya. Unu onwe unu asịghị, 'Ọnwa anọ fọdụrụ, owuwe ihe ubi ewee bịa.' Lee, asị m unu, welienụ anya unu elu, kirie ubi, na ha chara acha ugbu a ka e were ihe dị n'ime ha. Onye na-ewere ihe ubi na-anara ụgwọ ọrụ ya, na-achịkọtakwa mkpụrụ nye na ndụ ebighị ebi, ka onye na-agha mkpụrụ na onye na-ewere ihe ubi wee ṅụrịa ọṅụ n'otu. N'ihi na n'ime nke a ka okwu a bụ ezie, otu onye na-agha mkpụrụ, ma onye ọzọ na-ewere ihe ubi. Mụ onwe m na-ezigara unu iwere ihe ubi nke ọ dịghị mgbe unu onwe unu dọgbuworo onwe unu n'ịrụ ya. Ndị ọzọ adọgbuwo onwe ha n'ọrụ, unu onwe unu abawokwa na ndọgbu ha." Ma ọtụtụ ndị Sameria si n'obodo ahụ kweere na ya n'ihi okwu nwaanyị ahụ onye gbara ama sị, "Ọ gwara m ihe niile m mere." Ya mere, mgbe ndị Sameria bịakwutere ya, ha rịọ ya ka ọ nọnyere ha. O wee nọgide n'ebe ahụ ụbọchị abụọ. Ma ndị kwere n'ihi okwu ya karịrị rinne. Ha wee sị nwaanyị ahụ, "Ọ bụghị n'ihi ihe i kwuru ka anyị na-ekwu ugbu a, n'ihi na anyị onwe anyị anụwo, matakwa na onye a bụ onye nzọpụta nke ụwa n'ezie." Ma mgbe ụbọchị abụọ ahụ gasịrị, o si n'ebe ahụ pụọ baa na Galili, n'ihi na Yeshua onwe ya gbara ama na adịghị asọpụrụ onye amụma n'ala nke aka ya. Ya mere, mgbe ọ bịara na Galili, ndị Galili naara ya nke ọma, ebe ha hụrụrị ka ihe o mere na Jerusalem n'emume, n'ihi na ha onwe ha jekwara emume ahụ. Ya mere, ọ bịaruru Kena nke Galili ọzọ, ebe o mere mmiri ka ọ ghọọ mmanya vaịn. Ma otu nwoke nke na-ejere eze ozi dị, nke ahụ na-adịghị nwa ya nwoke ike na Kapanọm. Mgbe onye ahụ nụrụ na Yeshua esiwo na Judia pụta baa na Galili, o jekwuru ya, rịọ ya ka ọ rịdata mee ka ahụ dị nwa ya ike, n'ihi na ọ nọ n'ọnụ ọnwụ. Ya mere, Yeshua sịrị ya, "Ọ bụrụ na unu ahụghị ihe ịrịba ama na ọrụ ebube, unu agaghị ekwe ma ọlị." Nwoke ahụ nke na-ejere eze ozi sị ya, "Onyenwe anyị, rịdata mgbe nwatakịrị m na-anwụbeghị." Yeshua sị ya, "Gaa nke gị, nwa gị nwoke dị ndụ." Nwoke ahụ kweere okwu Yeshua gwara ya, o wee gaa nke ya. Ma mgbe ọ nọ na-arịda ugbu a, ndị ohu ya zutere ya sị na nwa ya dị ndụ. Ya mere, ọ jụrụ ha oge awa nke ahụ ya malitere ịdị ya mma.
Ya mere ha sịrị ya, "Nna hụrụ n'oge nke awa nke 7 ka ahụ ọkụ hapụrụ ya." Ya mere, nna ya maara na ọ bụ n'oge awa ahụ mgbe Yeshua sịrị ya, "Nwa gị nwoke dị ndụ." Ya onwe ya wee kwere n'ezinụlọ ya dum. Nke a bụ ihe ịrịba ama ọzọ nke mere ha abụọ nke Yeshua mere mgbe o siri na Judia pụta baa na Galili.